otu ọnwale njensi na-akwụ maka amụma ọrụ nlekọta ahụike n'ime steeti a na njikọta aka ha na ụlọ ọrụ ministri steeti a na-ahụ maka ahụike na ndị ka na ha jikọtara aka ọnụ bụ ndị nke magoro ọkwa mmalite bụ nke ha na-amalite ya bụ ọrụ ịgba ọgwụ mgbochi agba nke abụọ megide ọrịa ntụli ụkwụ n'ụzọ pụrụ iche ma bụrụkwazị nke a gara n'ihu wee kọwaa na nke a bụzi nke a ga-eji wee gbochie ọrịa ntụli ụkwụ ụdịrị nke abụọ ya bụ nke e nwere ma bụrụkwazị nke ga-amalite na Satọde izu ụka abalị 3 wee lụkwa kwụsịrị na ụbọchị Tuzdee abalị 6 nke ọnwa Mee afọ 2025 maka ụmụaka bido n'oge a mụrụ ha wee lụkwazị na ndị megoro afọ 5 n'ime okpuru ọchịme obodo 21 a ga-agba anya bụ ọgwụ n'ime steeti a. Onye nta aka anyị bụ Emmanuel Okonkwo ga-ewetara gị akụkọ. Ihe mmemme nke were ọnọdụ n'Awka, onye ji ọkwa Executive Secretary nakwazi Chief Executive Officer nke Anambra State Primary Health Care Development Agency bụ Pharmacist Chisom Uchem, nke ọ bụ onye nọchitere anya ya na ya bụ ihe mmemme bụ Director Community Health Services ya nakwazi Chairman 21 Directors Primary Health Care Anambra State bụ Dọkịnta Ngozi Okeke nọrọ oge ọ na-akọwa na ya bụ ihe mmemme ịgba ọgwụ mgbochi megide polio bụ nnọọ nke a ga-emerube n'ogige ụlọ ahụike niile dị na steeti a, bụkwaziara nke ndị na-ahụ maka ya ga-aga n'ụlọ ụka na mosque na ụmụahịa nakwazi ebe ndị ọzọ dị iche iche enwere ike ịhụ ụmụntakịrị n'okwu ha dị iche iche. Ndị ọzọ bịara ya bụ ihe mmemme ndị gụnyere onye ji ọkwa Anambra State Coordinator nke World Health Organization WHO bụ Dọkịnta Mohammed Bonus, onye ji ọkwa State Health Educator bụ Oriakụ Uju Onwa-Egbuzina, onye ji ọkwa UNICEF Strategic Behavior Communication Anambra State Facilitator bụ Dọkịnta Ujueze ya na imerime ndị ọzọ nọrọ oge ha na-arụtụ aka na ya bụ ịgba ọgwụ mgbochi megide polio na Anambra State bụ nnọọ ohere ọma ndị nne na nna nwere iji wee hụ na agbara ụmụ ha ya bụ ọgwụ ka ha wee ghara ibute nje polio. Ha kọwaziri na ụmụntakịrị tozuru oke ịgba ya bụ ọgwụ nke a na-atụnye n'ọnụ bụ ụmụntakịrị aka mụrụ amụ wee lukwezie ụmụntakịrị megoro ọnwa 59 site n'Awka. Abụ m Emmanuel Okonkwo.